nwoke hapụrụ m n'ụlọ wee je gbanye nwaanyị ọzọ ọla aka na ọ ga-anụ ya na-agwaghị m enyi m nwoke a na-agwa unu maka ya wichada ata m o mụ na ya na-abụ na-emekọ biznes tugeda anyị na-emekọ biznes n'ofu stọọ o promise gokwe m sị na ọ ga-anụ m nkwelụ besides abụ m onye Enugu steeti Ezeagụ na Enugu steeti mana anyị tolu na Anambra ịghọtara na nne m na nna m na Anambra ka m na-etolite dịka nwa agbọghọbịa decide m na onye Ezeagụ ka m na-anụ na m achọrọ ndị Anambra na m achọrọ ndị nna na m achọrọ especially Imo steeti na achọrọ m ndị Imo atọ nwa agbọghọbịa ka na-etote etote ịma mmanụ nọ ife ị na-anụ ka ị na-efolo chei wee gụsị akwụkwọ wee jewe mụba ọlụ ma ọ ka esi eme keeki na-esoje na-asa avụ nri mụba aka ọlụ niile dị iche iche ịghọtara na so ịgbago olu ka m gbọsala ịga adụrọ a ga-eji wee seti m ọ bụ mbidozie na-eme onye kpọọ m ọlụ lụọlị onye niile lụọlị ya mfe onye na-akwadobe de mgbe a na na-emekwe keeki ịmagolo ụdị ife anwa kpọsị m enwere ọlụ nje na shọpụ mama m n'ọlụ na-enyeli aka wee nọgidezie fụ ka ndị mmadụ si edit picture fa etinye online especially on their birthday wee tinyekwa anya na nke afọ onye sesie nsị anyị m ka nje edit enyi ọma mma so ruo one day na o nwee one guy chinyelie picture si anya jee na nke one particular guy ka o jee mee nye edit nya wee akwalụ ebe afọ ka nọ wee fụ this guy ịmagolo onye nwetugolo obele experience about foto na ndị otu ịmagolo onye a na-ekwu ọ na-like from there fa na-aba akalịbakwa ọ sị m nna ọchụbịa anya sị ya na ya chọrọ andị na dịka anyị bụ onye Imo steeti ni achọrọ ịghọtara na ọ sị m nne ihe a na-aga ọ na-esogorie ịmagolo ya wetazie pikshọ ya eje mee na nke eduto na ọdụ close ịmagolo ihe a na-aga this guy na-edistọb ya so oluowo ndị ọyọbịa si ya na ebe ọ na-anọ na shọpụ mami ya ndị na ife ọ na-eme abụrife mami ya na-eme bikos na ya na-eme keeki na ndị otu like I said before je na-asa avụ na ọ ka mma na ọ bịara na shọpụ ya nọzi alụ mụtakwuo ka esi emezi that full edit ka fa mebezie together instead ị na-anọ na shọpụ mami ya ọ sị m nne ya wee kwalụ fa na-abọ wee bido wee kwụbakwa ya kwarakwa ozugbo onye abanye ka fa kwụba mba na fa lụgidela ọlụ ịmago onu ya wee bido wee nyebelu this guy aka wee nyebe this guy business ideas nyebeli aka na mbịa move in na ndị mmadụ nọ na-achị ọchị maka na ifu shop this guy o nwere ifedu na shop this guy na ọbịa ya gị biko rinne ịmago onu inweta picture sisi wejelie ki patronize na o nwere anything ya ga-asị na this guy ji wee do special so duta amụ ndị mmadụ mụbalị anya wee si okenye a ga-akụziri ha datina ọ bụrụ ka ọ dụta ka ọ ga-adụ echi ghọta na ya wee were obie niile wee solu this guy wee mebe wee lụba ọlụ ahụ mgbe ụfọdụ nya na-ala ete mami ya na-abalị agba ya wee tinye anya tinye imi tinye isi aka na-ekwu this guy ebido chinyebe ụlọ nna ya lụkwela ọlụ chinyetopia aka na-ekwu this guy ebido na-ese ndụlụ ụmụnne ego na mami ya makwala na papi ya gbara na ndị friends ya niile malụ na-akpụ ya nwunye ka wee fụ how ihe anụnwa anyị na-akọ kịta anụnwa duo ọ sị bụ nna ihe a na-aga ya bịa fụ na this guy oge ọbụla ya ya ọli ego fa ga-eso okwu bikos ya nọgidezi ebe afọ sị anya kwụsị ọlụ na-ejezi eje na-eso ndị mmadụ eje asa avụ nri na-ejezi na-emele ndị mmadụ keeki ya nọziala ebe permanent ka akwụbịa ụgwọ no ka akwụna m ụgwọ kama na ya ga na-eje once na wa ọ na-eshi ọnwụ fa na-azọ this once na wa ọ sị bụ this guy si ka ya kwụbịa ụgwọ ya na-azi anya ego ọ bụrụ chukwu ma elu m ebele ka ya na-agwakwa m ihe anya ọ ga-ekwu ya mkpa echi nwanne echi next week next ọpa bụ ike nke ọ ga-akọgide until fa aba mba na wọsụ ka o nyegolie 20k nwa na fa nyọrọ onyinyo nyọsi onyinyo ka o nyeli ego maka anyị ketela ofu akwa wee sị ya na o nwere ka ọ dụ every time ya na-eyi ofu akwa maka na ihe a bido na 2022 so this 20k o nyeli ya na ekpekete nye shibezi ọnwụ wee nye 20k ka ego balị aka ịmago na onye ma business idea n'anya ọ bụ na o nwere ifefa na-eyuzu were eme edit pictures afọ na ọbịa ọ na-ada m eji akwa nke ya nwere enwe ya ji wee yọbịa anya nye ego ya wee sị ya ka arụkwa anụ ka fa lụọ apron ka ha na-eyi instead ọ ga-ada m eji akwa ka ọ na-ada m eji apron na ọ ka mma like that ọ sị ya na ọ dụkwa mma ọ sị m na-enye tinye aka na 20,000 na ọnụnwa ya na-agwa anyị maka ya wee were ya wee beta akwa ya wee kwa apron fa na-abọ ga na-eyi na ife fọdụ ya n'aka ka a kwasịrị ife niile abụ 13k ya ike ọbụla nye ya wetara ya na-achọ how to help this guy ike ọbụla balị aka how to help this guy
ozugbo nwebele ego a na-ekwu omuvu ka onye bụ na one room tọgbọlụ fom n'ala waga na 3 bedroom flat ya na-agwa m ihe ya egosi n'elu ya na-abịa ụdị this guy nọ nke ka ọ bụ emesie ka ọnụbịa na ya megidere ife ọsị anya biko ya nọbazi anya ya wee bịa n'anya sị mgbe ọbụla ya na-adị this guy ego nsogbu oge ọbụla ya na-adị this guy ego nsogbu mba na ya nọba this guy without enweghị ife ya ga-alụ na o nwere ife ya na-alụ na nsogbu ga-adụ ebia build go this guy ka nwee something doing besides nke ọ na-eme ya wesị anya nye 3 to 6 months ka bido something ọ sị m ozugbo o nwere ego mami abịakwa mami ebido fụtabalị ya nwaanyị mami ebido fụtabalị onye ọ ga-anọ fụtabalị ya ndị dị mma fụtabalị ya ndị adọrọ mma ndị toro ogologo ndị dị ọcha ndị dị mkpọmkpọ mana mgbe ya na this guy na struggle mami afọrọ ya papi ya na-abịa na shop ya every day nwanne nwoke ji nọmbịa nwanne mfate chai ya echekwa na egwuregwu ọ na-asị aka anụ onye asị anya nye 3 months and na ego fa ji n'aka dụrụ enough ya chelu by September ka fa mee ife niile eme nye ka ọ chapụ ka fa bido kịta asa eburu ego n'ihe a ka gwasakwa this guy na-ekwetegokwe na ya ga-anụ ya na ya na-abụ ekwusigokwe ihe dịka Thursday ka anyị na ya na-abụ conclude nya si ya yes na ya ga-anụ ya conclude go na ka akwadozie ka esi ya eme oluo na Monday this guy baa afịa gote ring gbee nwaanyị ọzọ sekpula na gbee nwaanyị ọzọ mee kwuo pati vidio onye kwa ndị friends onye tikwene n'iru akwụkwọ onye mene nne onye ebe n'ibie okwu na-egekwa akụkọ gbanye ring ịgbago n'ụka ụmụ nwaanyị si eme nwanne nwaanyị weluti na status ya nọrọ n'ụlọ na-akpọ this guy since Thursday ahụ fakarịchara ife ya akpụ ya n'elu kpụ ya na akpụ ya n'etiti na-abụ this guy ya epikere ya akpọkachasị kedu ife na-emenụ ya akpọba ụmụnne kpọba ndị friends ya na-asị kedu ihe ọ na ya mara na Monday afọ bụ ịmago n'ụka esi eme sit-at home ka ọ na-akụrụ nwa chie pati ka akpọkọtazili anya wee jebe na status nwanne ya nwaanyị ya ịmago ya na search na how to get this guy wee fụ nke ose kwala na-agba nwaanyị ring ọsị m alagbu ya ịma ife bụ na alagbala mmadụ alagbu ya nyebe arụ izebami ya na-enyi nwaanyị n'ihe anwụsigo ọsị ma mmadụ funny mapụrụ no funny I say funny part of it no iwe ka nna akpaso gị nne sorry ọ bụrụ funny part of it bụ na those guy wee mesie engagement wee luo na Tuesday wee bido kpọbịa ọkpọfọ aka eke ime nke kwenụ ka ebe nọ ya eme nna ya emebi bịara shop ime nna ya bido na-akpụ ya consistent ịgba na-akpụ ya steady ịgbakọlụ kitchen conscience ka ọ gbalụ ma ọ gbagolu ochie niile bụ na this girl amarụkwa ahụ n'ife ọchọ bụ odobe nke ọ ga-anụ n'ụlọ ọ na-eyuzukwa nke a wee na-abịa udo onwe ike gwụrụ n'ụwa nke o wee kpọkọta anya wee jebesi akere ihe ọka ị na-akpọ ọsị akere ihe ọka ihe ọ na-ewere iwe ọ na-abịa shop ọ nara eme nna ka efe menụ ya sị na o nwere ife menụ ọsị aka ekwe n'ife ị na-emela otu a nna anyị bie ọsị m edikete iwe ihe ekwere ya kedu mgbe ị ga-agwa m na engage la another woman ị ga-anụ ọsị akere onye gwara ya kedu ebe ọ nọ were akụ ebe ọ nọ were anụ asịrị afọ a na-akụ ya gwesị na ọ bụrụ asịrị n'afọ n'anya na ọ dị na status your sister o wee sị okay anyway Adam sorry nne biko gbaghara m nne biko Adam sorry nne biko ọkwa na mama m kpata adịghị asị na ọnya ka m ga-anụ wee mee nna m ibia nya sị na ọ bụrụ mama gị gotere gị ring maka na anụgo ka isi gote ring nu everything mama gị gbanyere ọla aka onye na mama gị ga-ebi so sekpụla ana na-ahụ ya biko ka ọ gbaghara ya ka ọ bịa kabazụwakwa shop ma ya nọba nwaanyị ọzọ ọ sị mama ihe dị ya surprise si ya mbọ sị m na ife niile na-akpụ ya nwunye anyị ma ndị friends ma ndị nọ na line afọ ka na-akpọkwa ya nwunye anyị tinkin nne ya mọrọ dacha niile jesi this party ya gafee nwunye anyị our wife nne anyị bie ndị mmadụ bụ alụ mgbe ụfọdụ ya na-agba mgbe iji were ọnụ gụ na nzuzu maka rice a plate of rice na anụ na mineral wee ya wele ụchụchụchụ onwe gị ewee gba nwaanyị ọzọ na-amara ọla aka enye unu ndị unu erie nwa mmanya ficha ọnụ na-akpụ ya nwunye anyị unu niile wee kpacha anya sel ọnya ka ọ nọlụ na-ahọzụ for this guy ka o welu na-anụ nwaanyị ọzọ until ụbọchị ọ ga-ama chia unu ụmụnne niile makwa destin mami ya na papi amakwa destin nwanne nwaanyị amakwa destin ndị friends ya amakwa destin etu ka si kwọchasị aka tiela ọkụkọ akị for how many years na akọzi anya mara how many years was spend ọsị m nne ya fụsiri anya
N'ifia ji wee wetala anyị akụkọ ọbụ ogwe vidio mere wee na-asị that you will only know a guy you love gị mgbe o nwere ego. Ọ bụkwa ma mgbe ọ na struggle, you can never tell. Mụ gwa unu na ihe anwa m kwuru bụ 100%. Nọ kịta ka ama na 100% ka ọ bụ. Don't build a man nọ na struggle because ị mara ife o bu n'uche until o nwee ego ị wee malụ ma ị bụ choice ya ma na ị bụrụ choice ya. Unu ekwete na ọmami ya? Unu ekwete na ọmami ya convince ya? Ọ dị possible na ọmami ya agbalị ya? Ọ bụkwanụ na ọmami ya agbalị ọgwa asị nyanwa nwoke promise goro marriage nyakwalụ. Ofu mbọsị kịta ofu anụ ọfịa batabe ha jidete nwanne ya nwaanyị atụbịa ime ma ọ mee nye ofu ihe gbarapụ ya jawalụ. Ọ sị na ekwensu egbu onye na chi akpọ onye ọkwuo nwanne ya nwaanyị akwali agbogo nwanne ya nwaanyị akwali agbode nwaanyị na ịnọ eme nwaanyị ibe gị ude ha ịgba nkịtị. Unu eche na kama ya abụọ ya abịa ọ sị gị ngwa gị kwuo adreesị gị ka ya wee mara ebe a ga-abịa. Mba, ọ na-ajụ gị adreesị gị na ọ maara ya oredi. Ya wee bidokwa uwe ya n'isi. Dis guys ndị a bidokwezila uwe ya n'isi jezikwe na-achọ na struggle na-achọ etu a ga-esi wee bido business ya again whatever it is ka ya mebekwe na all these years kene ya nọ na-atalụ this guy afọ olo ka ọ ya anụ nwaanyị mami ya sị ya ọ ụdị ihe a ka ọ ga-abụ imesie nwaanyị wee jee nụọ nwaanyị ọzọ ọ bata o tinye gị na kettle sinye gị n'ọkụ ị na-asị kedu ụdị ekwensu ji enụta ihe a ịma mmanụ ife imere onwe gị. Nwaanyị gị na ya yi for 3 years and adọrọ gị mmụọ ọnụnụ nọ nke mama gị fụtalụ within 2-3 months keka isi mara onye ọ bụ, keka isi mara ụdị ndụ ọ na-ebi, keka isi mara ụdị mmadụ ọ bụ, keka isi mara anything about her. A na-akọghị nne ọ bụrụ na ịma steeti ya n'ihe ikwu mana ọ bụrụ Imo steeti niile o nwere ndị dị good apịghọta gị enwe good Imo guys, Imo women. So don't generalize maka ihe ndị mmadụ gwara gị maka etu isi wee feel ịghọta na so n'ụwa just na-ekpe ekpere ka Chukwu nye gị di gị, that's it, and you'll be happy. Ebe ọ bụla o si wee bịa ọnya bụrụ nke gị, ọnya bụ ife nwere ike ịgwa gị move on my dear, move on, it's well. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.